chigatala na ezumike ọ bụla ị ka na-agbanye ihe onyonyo nkịta anyị ka nọkwa na ahụike ebe a ka bụkwa nwanne gị nwaanyị Esther nwee eje mba mụ na nwanne m nwoke Mr. Amuzie Nwachukwu nọ n'ebe a wee jikọta aka ọnụ na-ewetara ụlọ ihe ntụle nke anyị na-akpọ n'ụbọchị taa ezumike na mkpa ọ dị na ndụ gị na ndụ mmụọ. Ọ bụrụ na ị na-esonyere anyị elebe n'anya ịdebe ezumike. Ezumike bụ mmadụ ịhapụ ihe ọbụla ọ na-eme, ịhapụ ya ịgbanyụọ ekwentị gị, gbanyụọ ihe onyonyo gị, ihe ọbụla ga-eweta mkpọtụ n'akụkụ gị wepụ ya n'ụsọ, jee nnọọ n'otu ọnụ ụlọ nke ndị oyibo na-akpọ otu ime rum, gbachitaba onwe gị ebe ahụ, dina ala, rahụ ụra, ezigbo ụra. Ụra ya abụghị ịrahụ itete ime ahụ ga-agwa gị na o nwere ihe gabigara na ya. Mgbe anyị na-enwe ezumike a, ụbụrụ gị na-akpakọ ọnụ, ọbara dị gị n'ime ahụ na-anọzi etu o kwesịrị. Ihe niile nke iji wee bụrụ mmadụ, nke iji wee gbagharịa n'ụbọchị, nke iji wee mee ọtụtụ ihe dị iche iche, ha niile a na-eme gịnị? A na-anọkọta. Ihe ji na-ekwu ya bụ na mmadụ izu ike na ọ dị ka mgbe mmadụ gbagidere moto i were ejekwado ebe eyi eneri ya anya fichasịa ụfọdụ ụmụ ihe, moto ahụ dịkwa ndụ ọzọ na-arụ ọrụ. Ma ọ bụrụ na ị na-agba moto n'anya ije ebe ahụ eneri ya anya, moto eme gịnị? Akụsa. Etu ka ọ dị n'ime ahụ mmadụ. Mgbe ị na-arụ ọrụ ụtụtụ, ehihie, abalị, ị na-enwe ezumike etu kwesịrị, ịfụ na ime ahụ ga-eme gịnị? Ya kụsasị. Mgbe ọ kụsasịrị, ị na-emezi onwe gị anya nche na ị na-arịa nka na ị na-arịa nka, ka anyị nebagodo anya uru ezumike bara na ndụ mmadụ. Nwanne nwoke bụkwa mbịa n'ebe ị nọ, ọ ga-amasị m ka ịkọwatara ọha na eze ndị na-elele anyị ma ndị na-ege anyị ntị uru ezumike bara na ndụ mmadụ. Inene, uru ezumike bara dị ọtụtụ. Nke mbụ, dịka ijiri injin moto maatụ, ile anya moto oge dị anya, oge ị kwụsịrị n'ime moto ebe ị na-aga, gbanyụọ injin moto, ị ga-anụ kim kim kim. Kedu ihe nke a pụtara? Ọ na-agwa gị na moto ike agwụla, ọ chọrọ ezumike, and inye na moto ihe ahụ ya chọrọ. Ọ wụ otu ahụ mmadụ dị. Ịrụgide ọrụ ụtụtụ, ehihie, mgbede, ịga ebe a gị kwuo okwu, gị kpọọ n'ekwentị, gị mee nke a, gị mee nke a. Mgbe ọbụla ị bịara bịa nọrọ ofu ebe izuru ike, anụ gbata ahụ gị ga-alaghachite tụmadụ nke Chineke eji nye gị ya. Ihe ọzọ bụkwa na akọ na uche gị ga-ezu oke, because izu ike ị ga-ahụ na akọ na uche gị ga-ezu oke. Ị wuru onye na-arụ ọrụ nke a na-akpọ ihe mgbakọ, ị ga-ahụ na ọ ga na-adị mma, ị ga-arụtụ ya ọfụma, ụbụrụ gị dị mma, ọtọ dị mma. Ị ga-ahụkwa na ka anyị na-esi emekọta ndị mmadụ, onye na-ana ezu ike nwere nke a ndị oyibo na-akpọ stress. Ọ na-anya moto n'okporo ụzọ, o nwekwara ike ọnwa ihe imere ya, ijiri breki n'ike, ya ebido mụọwa gị ọnụ, gawa mba, gị na ya esewe okwu, ọgụ eme ọkwa ihe. But onye nwere ezumike aga na-eme ihe dị otu a. Onye ọbụla na-enwe ezumike ọ ga na-eme ihe dị otu a. Ya bụ ihe na-akọwa na-abụ na enweghị ezumike na-eso ebute ahụ mgbakasị. Gbam, ahụ mgbakasị ka ị ga-eme dị ise okwu, ịkụ iyi, tụmadụ even bifo gị emere ihe na-eme enyi gị ma ọwụ, nwa gị ma ọwụ. Ka m nye gị ihe ọmụmaatụ. Otu nwoke gwara m na agha gara ụlọ nwa ya nwoke. Nwa ya nwoke wụ onye dọkịnta, onye nke na-ele ahụ. Nwa ya nwoke buru nwa ya nwoke tụọ n'oche. Nwoke buru nwa ya nwoke tụọ n'oche. Nne ya kwuru na nwa ya nọ na-ele nwa ya anya. Uchenna, kedu ihe bụ ihe nke a? Uchenna emecha bịa kọwara papa ya na ya na ihe ya na-eme. Kemgbe ụtụtụ anya hụ na ọpụreshọn nke asịkwa, onye nke asịkwa nwere ọrịa ka asịkwa, ụbụrụ ya nọkọta ofu ebe, ya ebido rịọwa nne ya, rịọwa nwa ya.
ọ wụ ihe enwe ezumike na-ebute. Ụbụrụ a ga-anọkọta mgbe ụfọdụ ị ga-eme ihe i mere bifo gị maa na ị mere ihe ọjọọ, ọ ga-adịkwa n'ihe i mere o nwere ike ọ gafeela, ọ ga-adịkwa izu ịkpachi ihe ọjọọ. Because ọ bụrụ na mgbe ahụ ọ tụrụ nwatakịrị ahụ na ọ tụrụ ya ebe dị njọ, na-abụ na nwatakịrị anwụọla, mgbe ọ ga-eji nwetazi onwe ọ ya mazi etu ọ ga-esi wee chịkọta anya bụ ite n'ihi na ite agbalịsichala. So ihe a kpọrọ ezumike ọ dị ezigbo mkpa onye ọbụla lebara ya anya. Ka m gwakwa gị ụzọ ọzọ ezumike jiri baa uru. Ịwụrụ onye na-arụ ọrụ oyibo, ị ga-ahụ na a ga-enwe ihe a na-akpọ goal, ihe ị ga-emenwu ofu ụbọchị. N'izu ike ị nwere ike imeteta ihe a niile, bọta ọ bụrụ ma a bịa sị ka a bịa lewe kedu ka ị si emete ya, ọ bụ 10%, ọ bụ 100%, ọ 50%, onye ga-adakwa because ahụ gị ejikọta ọnụ ga-eme ụfọdụ ihe ndị ime. But onye na-arụ ọrụ enwe oge a ga-ezu ike, gị kpaghachite onwe gị, kpaghachite ụbụrụ gị, kpaghachite echiche gị, everything ga-adịka kwa nke ọfụ gị nwee ike bidokwe mee ihe otu o kwesịrị. Onwe ụzọ ọbụla eji ele ezumike anya, onye ọbụla na-enye onwe ezumike na-emere onwe ihe ọjọọ. Ọ bụrụ na nso ka ntinyekwa na dịka isi wee okwu, onye ọbụla na-enwe ezumike ofuma ị ga-achọpụta na ị gaghị aka nka n'ike. Ị gaghị aka nka n'ike n'ihi na ihe ọbụla nọ gị n'ahụ ga-adị mma, na-arụ ọrụ ofuma, o nyere ya aka. Mana ịfụ ndị a na-arụ ọrụ ike, ị na-arụ ọrụ ike, ị na-enwere ezumike, onye fụrụ ịka nka n'ike, ịkachie n'ike, ọ na-adịcha mma. Ọ bụkwa na mmadụ na-enwe ezumike otu o kwesịrị, ife na irie nri dị mma, ọrụ ọrụ ezigbo ọrụ n'ahụ. Mana mgbe anyị na-eri nri mara onwe ndị na-ericha nri, a na-eri nri, eji ofu aka na-eri nri, eji ofu aka na-arụ ọrụ. Apị ụmụ ihe kọmputa ma ndị otu ọ pịtụpịtụpịtụ, o werekwa nri etinye n'ọnụ, ọpịkọpịta. Gwa m ebe ka nke a na-esonye, ebe ka ọ na-esonye. Mgbe jiri ohere a biko na-ayọ ndị ododo ndị na-enwe ndị mmadụ n'ọrụ ka unu nyetụkwara ndị unu na-ewe n'ọrụ aka, n'ihi na onye iwere n'ọrụ onye ha achọ ka ụzọ ebe o si eri nri mechie. Ọ bụrụ na isi ya bido n'elekere 7 nke ụtụtụ wee bido ọrụ, ma elekere nke 8 ma ite naanị nke ụtụtụ, o mechie elekere 6 nke abalị, o wee nara wee kwuo moto obodo a. Ị mara mgbe ahụ ihe niile na-enupụtazi n'ụzọ, moto bụzi onye ji ike na-abata, onye wee naruo n'abalị, o wee bịa chọọ ihe o ya eri. Nke a bụkwa ọrịa n'ọrụ onwe. Ma mgbe i riri nri oge kwesịghị irie, ya bụ nri abụrụzie na ihe ọjọọ n'ime ahụ, poison n'ime ahụ. Nke a bụ okwu dị iche ka ọ bụ, anyị ekwuo n'ihe gbasara ebe a ọtụtụ mgbe. Onye ọnaruo, ọ bụrụ onye ji ụmụaka, o wee chọọ n'ihe otu ọ ga-esi wee dee ezinụlọ, wee kwadoro ụmụaka ije akwụkwọ n'ụtụtụ ochie. Mgbe onye ahụ ejikpagharịcha ihe niile a, efu na chi emeela, ọ nakpụ ụra. Ọ nakpụkwa ụra mgbe ọkụ 4 ma 5 nke ụtụtụ, ịfụ na ụmụ ya kwadoro akwụkwọ, jụọ akwụkwọ, ewepụta na ọbịa ha late n'ebe ahụ ọ na-arụ ụgwọ ọrụ. Ya ka anyị ji wee na-arịọ gị, jiri ohere a na-arịọ gị, biko ndị na-ewe ndị mmadụ n'ọrụ, doonu biko, anyị ma na eziokwu na ọka a na-agba mbọ, mana unu ga-enyere anyị aka biko. Dịka nna ya na arịrịọ ka m na-arịọ, na-enyetụkwa ha ohere ka ha na-emechi ọrụ mgbe ha kwesịrị imechi ya, bụ ha narụ obe ha, emekwa ihe ndị ha kwesịrị ime, wee nwekwe ohere inweta ezumike nke ahụ ha chọrọ. N'ihi na ọ bụrụ na onwe ezumike tụ ahụ esiri chọọ, obi ọrụ n'ụlọ ọrụ gị na-echie, ọrụ ọrụ gị ọrụ ọfụma otu o kwesịrị. Ihe mberede maọbụ ihe mmebi agaghị adị n'ụlọ ọrụ gị. Maka nwere ebe ọzọ chọrọ itinyekwa.
imene nwanne m nwaanyị. Okwu ezumike nke a ọ na-enye m obi ụtọ. Ọ na-enye m obi ụtọ maka na achọpụtara m na ezumike a anyị na-ekwu okwu ya ọ wụ ihe nwere ike ime mmadụ enwe ogologo ndụ, eziokwu ka m na-agwa gị, nwee ahụ isi ike. onye mere ndị ọcha ji eme ha nọkọta ha ịyafụ okenye di na nwunye ekoro ha aka eje ha ebe a na-emesi ụmụ ihe ọchị. Onye abụkwa ụzọ esi ezu ike wee na-akpalite ndụ. Eziokwu ka m na-agwa gị, eje ebe a na-eme ihe ọchị ebe mgbe ụfọdụ etu siri kwu ijere ụmụ swimming pool eje ha ebe aha nwere aṅụrị ka e wee megide ka e wee riduzuo stress. O nwere onye na-ekwu kwụsị na agbakọta m mbọ abụ nri ụtụtụ, agbakọta m mbọ abụkwana ya bụ nri ụtụtụ. Onye Chineke chọrọ ịgọzi ọ ga-agọzi mgbe were ya pụọ. Ọ na-esujisi onwe ụtụtụ ehihie abalị, ọ na-arụ ọrụ, ọ na-agbago agbago, ọ na-agbada agbada, imechakwa ihe niile aha onye anọkwa ebe ọ nọ. Tụmadụ ndị na-arụ ọrụ nka, ịrụ ụlọ, ibu blọkụ etinye na-arụ, ị ga-ahụ na maka ọrụ ike ha na-arụ, ha na-ezu ike eri nri n'ụtụtụ, a ga-arụgide ọrụ buo blọkụ, buo kọnkịrị, ya n'elu aga ala ya na-akụ oge mgbede. Ị ga-ahụ onye nọ 20 years, ile ya anya ya dịka onye nọ 50 years. Ọ bụrụkwa ma onye aga nyere onwe ya, ị ga-ahụ na ndụ ya ga-afụrụ obere maka ezumike a na-ekwu okwu ya. Enwe ezumike ma otu onye ọbụla anyị chọrọ inwe ogologo ndụ gbalịa nye onwe ezumike. Ọ na-afụnarị na ezumike bara nnukwute uru n'ime ahụ mmadụ. Biko ebe ọbụla ị nọ, biko na-enye onwe gị ohere igwe ezumike. Ka anyị gakwa nwere ezumike ka anyị chịkatakwa, n'ihi na ezumike ọ dị nnukwu mkpa.